May I have your absolute permission to receive this call, sir? Permission granted. Permission to march off the property, sir. Property with a quick march. By the Satan, quick march. Onye nwe anyị nọnyere unu, anyị kpere Chineke nke bebe mgbaba na ike anyị, onye keworo ihe niile yiri anyị na-arịọ ka ijikere ịnụ ekpere ndị nzukọ gị na-ekpe n'egwu, kwekwa ka anyị rịọtazuo ihe niile anyị na-arịọ n'okwukwe site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. 1 Samuel chapter 7 from verse 7. Ndị Filistia wee nụ na ụmụ Israel chịkọtara onwe ha na Mispa. Ndị isi ndị Filistia wee rigo imegide Israel. Ụmụ Israel wee nụ ya tụọ egwu ndị Filistia. Ụmụ Israel wee sị Samuel, agbala nkịtị banyere anyị n'itiku Jehova bụ Chineke anyị mkpu, ka o wee zọpụta anyị n'aka ndị Filistia. Samuel wee were otu nwa atụrụ nke na-aṅụ ara, o wee sure ya ọkụ ka ọ bụrụ àjà nsuresi ọkụ a na-esurere Jehova. Samuel wee tikuo Jehova mkpu banyere Israel, Jehova wee za ya. O ruo mgbe Samuel na-esure àjà nsure ọkụ ahụ na ndị Filistia bịaruru nso ibuso Israel agha, Jehova wee were oke olu makwasị ndị Filistia egbe eluigwe n'ụbọchị ahụ, wee mee ka ha gbaa aghara, wee tigbuo ha n'iru Israel. Dịka o kwesịrị ndị nsọ, unu na-eguzokwa ya nso inyere ya aka n'okwu ọbụla mkpa unu ga-akpa ya, n'ihi na ya onwe ya abụrụwo onye na-eguzoro ọtụtụ mmadụ ịzọ ha, ma mụ onwe m kwa. Keleenụ Priska na Akwila, ndị mụ na ha na-alụkọ ọrụ n'ime Kraịst Jizọs, mmadụ ndị tọgbọrọ ọrụ ha nke aka ha n'ihi ndụ m, ndị ọ bụghị naanị mụ onwe m na-ekele, kama nzukọ Kraịst niile nke dị na mba ọzọkwa. Kelekwanụ nzukọ Kraịst nke dị n'ụlọ ha. Keleenụ Epinetus, onye m hụrụ n'anya. Ka